ko lejiena o lejigo wu no lejigo that's legit mo bulu je pa ko kwa nyam good now and the information just allegedly amanko nsi akria allegedly mata tabi the 11 na so yibo allegedly na biko help go nkeke Allegedly. Ase na arrest Akwa Okuko tiwala ake ke information si we lu ma ho now please open this message ya can connect drop all on high on comment section for me to be sure kesi kowa adebe kwon sure but the information reaching me from the right sources because nda no wan kuye fire no kataku okwu ase ejilo mo okwu ase we malofa but I can eme information ka ma no true ka ase obu na eziokwu my own talk bụ na obu na eziokwu that Akwa Okuko was arrested. The man Odigo officially announced that Anambra State is now a Christian state. Anambra State is now a Christian state. So, obu ni bu onye dibia. Or de bu eze nwaanyị nwa nke obu na ị na-alụ. For now, kwalu kwapu. For now, bugodu ndị Christian bugodu fa na achịkịta. Ofa nwe obodo. Kwalu kwapụrụ fa. Normally sha ma be kwa no maka information na aga no ma eji we arrest Akwa Okuko maka another thing I never know for now, but the information reaching me is that he was pitching ma be mu adebe sure no we for me kwa se ka na asi ka eziokwu alleged na spagoli force allegedly I said that Akwa Okuko was arrested. Can't say no, but we are still digging. Kama the eziokwu. Number one, kama the reason eji we kpụrụ ya. Mana ọ bụ na because of the reason of ife soludokwu. Ndị dibia. Man na Anambra State ya bụ ozebe. This is the high time onye ọbụla ya akwalụ megene. Kwapụ. Chanu na Anambra State is a Christian country. Just to can the Hausa si we declare ofu state that time Muslim country. Ni bulu onye Christian zuzuruti isi ebe belofa woluti na aba. We gwo kirishi. Otu a ka esi we declare Anambra a Christian country. You got that? Zuzu wenu. Onye fudi bibie nya gbabu ya wo because e ya niile na eme no bo na ndị dibia niile di union. Enwe president we nwe ike sanitize ya wepụta ndị bụ fake. Dozie ife omenala adị mma desi na ya na-eme mana ka ya esi mie mba onye ọbụla chọrọ ike ibie onye ọ na-agba ka ọ bụrụ ọgụ onye fụ nwanne ọ na-asị ya ọkpa ka ọ zọgbuo ya ndị ọjọọ wee bata so apịasasị kịta ana m eme ka ọ dị is an official announcement to everybody kịta ana fachi ikwu ya nọta ka ọ na-abịakwana ịghọta that he was when good. Akwa Okuko tiwala ake. All I know is that if your hand is clean. Na I don't sure na what they can na causes dibia ni neketa. Otu ife sede. All they can na believe you about for the fact you want aka akwa red na beg I talk man na akwa tell. We can talk man in hotel. Wala na akwa red na beg. Igbago ka. Egwa. Chefa mo wa chagbo Kotonu ka mba ba. Kotonu ka mba ba kita ba ka ejide ewu 20 million na enye mmadu. Nwa 5 million na enye mu nya ka unu na akpa anya. O nwanle. Kotonu ka na aba na anọ mboda. Twa location na Anambra ka igba de ya. So Anambra State has been declared a Christian state. In many things na bulo Jesus prison. All the kanda ala ko be soku. Ka gbasara this is a special information. Okwa di oke panse ka mbia mwa. Obu na enwa ni na eme dibia no la Anambra
kwalụ kwapụ si na Anambra steeti nyefe na Anambra steeti na-enwuzi ọkụ kịta. Soludo sị na ya achọzi iji anya fue ni native doctor ọsọpịa nzu is a crime na Anambra steeti. Nzu ọjị na-ata ma ka isi ata nwee paper of approve maybe ị na-alụ ọrụ abalị chọọ ka ịta ọjị ka ị hapụ ịlalụ ụlọ mgbe e nwee ike ịfụ ya n'aka ya. Ọ dị against the law. Si Anambra kwapụ na that Anambra have now been declared a Christian state. Otu unu si bụrụ ndị dibịa na-agba onwe unu mgba unu fụ nwanne unu na-eme dibịa anyị asọpọtụ ya tụọ alụ ka a nọrọ in union ka ife niile a na-eme dị legit. Look at a state mbata magoda steeti yafa emit in one dibịa bịa ka ịfụ ka a native doctors niile n'ebe a si wee dị in union fa nwee their own government nwee law nwee president onye na-eti ọda anụ faji register na gọọmenti ọ dị legit ife niile a na-eme adị sam. N'obodo a nọ na enwere ike ịbata sị na dibịa nwa mee nke ejikọgbuo mmadụ ụdị ya fa adịrọ because they are in union and ịnwa anwa abata ebe a kparịa a native doctor you are gone. Just like otu ọ dị na north nwere ike ịpụta kparịa sị okwu anything about Allah Muslim people you are gone. Otu a ka ọ sikwa dị n'obodo a amadịrị na-enwe ndị dibịa na-abụ ekwuo maka ife gọọmenti anyị ekwudu maka ya ịnago mana nke ya emekwanye onye ọbụla onye yere alụ si otu onye yere alụ si otu a nọ na na-asọsọ ọkịka ịfụ nwanne gị na-ewu ya anya ọkụ nwaanyị oyi eje kam anụ na oke ite ọgwụ ọbịa erugo 20 mba ọgbaba mbọ ka nke eruo 50 ewee na-egwuchi ntanji kịta omegwo anwụrụ nwụchie ebe a ndị omenala enwekwa prezidenti onwe ya enwe ya ọnọdụ na union onwe onye ya ekwuru. So the best thing now is to come off from Anambra state na Anambra pụọ ọsọ Soludo ya ugbu a title ọsọ ife anyị akpọsa bụ title ọsọ Soludo ọsọ Soludo ya bụ ugbu a. So gbaba ka ọkpa ihe ọ bụrụ ịbụ native doctor nwụnagodu for now. Anambra is now a Christian country. Sorry, I said country. State. So, the Christian, congratulations to you people in your own city. Congratulations on achievement. You are to win Anambra one Delta. Win way. But very soon, you know what mark 666. Ka amabia n'ihu ibu ha de mark 666 n'ihu ihe ego ife akwa ife unu chọ unu enwetagbuye baalụ. So unu nwa bụ ndị dibịa na-eme omenala na-eme ife ọbụla ị na-eme na-atụ nju na-aka nju. Anambra state is now a Christian country. So onwe any other thing ị na worship si na Anambra state pụa ka ife chọ ka nkwu ọ na-amaghị egwu onwu na anya ọkụ jisi ike most especially ife a sị na anwụrụgwo akwa bụrụ eziokwu ịma na ote gị ife na-ewu akwa anya ọkụ karịnya anya ọkụ ndị dibịa ndị ọzọ dị 10 nke akwa dị 1000 plus because ọ na-eme ọfụma. A native doctor ọ na-elive lifestyle a na-enye nọọsụ ọsọ pastọ ya na-elivie ọ bụrụ common native doctor kwesịrị respect ka ọ na-atazu ha atazi izu na-ata shawama onye obi dị mma ọ hapụ nzu na ajụ ya na-ata na kaikai na-ata shawama na-ata anụ ọkụ onweshi onye obi dị mma. Amabekwa m n'eziokwu o ọ sị nọ Chiduro Precious ha na eche na si na country na-enwe freedom of worship kịta enwezikwa freedom of worship o Christian na-ewu kịta very soon 666 ya pụta oge na-elu mgbe a ya agwa unu echi ya na-efe ifeghụ ịba prison. So Osi Okongwu, don't you think you are the next to arrest mpaghị ebe a mpapaghị otu nne nwa otu nne yewu ọ bụrụ ike iji anọ na my life program agwụgwọ ya gwa let me block your ikense ya na-akpọ mpịa mụmụ ke mpa bụ mụmụ na si na life mpụa anụma atọrọ m ụnụ mụ ya emedebe vidiyo ebe a ka njezi aka na kọlụ mma aza ka anyị nezi anya ọ bụ n'eziokwu
mma apụtakwa nye ụlọ update. Thank you very much. Metụrụ m aka na share button ka o ruo onye ọbụla ntị. Thank you guys for watching this video. Please do well to subscribe on this channel. Stay connected on this channel. You won't regret for subscribing. Thank you for watching. God bless you.